ayo otu isi choice ya Maazị Izuchukwu Samuel na-ajụ gị ị hụrụ Maazị Nnamdi Kanu? It was the feeling nwere ahụ m ya mana nya aka ahụ si dị m mgbe asị m na room nọ naanị na ọ nọ na room nke dị n'elu ya na onye nọ n'elu Nnamdi Kanu sitekwara so ejigiri gị ihe wee nọrọ ebe ga na-anụ isi Nnamdi na-anụ isi ndị sekuriti bụ ndị Igbo bịa takwunye m na ntị si na ebe a nọ na akwa Nnamdi nọ n'elu so nna ajụ onwe m si na m ga-agbakwana mbọ tupu nsi ebe a pụọ ka m gwa ha si ha gosiri m Nnamdi ozugoro m ekwu n'okwu na-ahụ ya anya ebi ọma na ozugoro m mana o nwere ka ihe si gabaza nsị anụ gbanata echi bụ nta so o nwere ụdị ji ọya onye m mgbe a sị na ebe nna na-anị na akwa na-ene ka nna ya ebe a ga-ejikwa na opportunity mụ na Nnamdi ahụkwana for the first time in my life maka Nnamdi has become an idol n'ala Igbo sọsịa how many governors ka nwe how many personalities ka nwe sọsịa kala obi si na ndị Hausa na-ebu egbe si na ha na-achị ife je na fam anyị je na-agbagbu onye a anara mama anyị hara nsọ na ọsọsịa ka ọ kara obi o wepụta onwe ma na ya nwee ike ịnwụ na ya mana o jebesi na ya me nkwe ndị a Nnamdi onunugo ọgwụ jebe ugwu Hausa anyị Yoruba jebe ọkwa na ala Igbo ọ chọrọ iprotect anyị so ihe na-achọghụ na-agbaka m ahụ bụ ndị dịbụ njọ ndị agboro ndị dị violent ịbịa join ịba na ihe a Nnamdi na-eme ịtụsịrị ịbịa ebe ahụ Nnamdi I'm sure I know Igbo Nnamdi is fighting a just cause. Yeah, you could have infiltration of evil people on the even the military in Nigeria pụtara to protect Nigeria ndị ajọ mmadụ abachaga ebe ahụ na-egbu even na gọọmenti a na-egbu n'aha gọọmenti so Nnamdi chikwu ihe ọrụ unu na mụnwa bụ tinye Nnamdi na ekpere onye a ga-adị ka Martin Luther King ọ ga-adị ka all heroes Mandela of South Africa all people of goodwill who fought for justice to prevail or picture nje ahụ Nnamdi ọ dị maka anyị were ajụjụ ikpeazụ ọ bụkwa ịbụ aka m ga-ajụ ọzọ Kenneth jụrụ m n'ụjụọ gị akwa abụ akwasịrị okwu ị ka ga-eyikwe ya ọzọ ka ị nwere ọzọ ndị idobite n'ụlọ na ihe mere na akwa ahụ maka akwa ahụ bụ akwa ọ ga-abụ ịhụ ọgba agụ ume ike nwee nchekwube ihe ọma ga-abịa maka ọnwụkwenye ga-apịnye nwa na n'obodo anyị ama mpinye nwe Rising Sun bịara tupu amụọ many of us Rising Sun o nwere ebe mụ na ndị soja na ndị DSS kpebeziri ikpe ọ dịka na-achọzi udo n'etiti mụ na ha nwere na Abuja so ọ na-atọ ọchị many of them bụ Northerners DSS ndị Igbo nọkwa ya ndị ọzọ na ya a na-ekwuzi okwu ka eke a ga-esi kpee udo onye ha na-ajụ m isi ya na o nwere sacrifice m ga-eme sacrifice a bụ na m ga-achọ National Archive or archive nke m nwa ka ha were efe a debegodo ebe a mana efe ahụ enweghị okwu ọ chọrọ a sị na mgbe efe ga-achọ okwu bụ mgbe ị bịa dee IPOB ESN iburu na-agagharị maka those things dị intimidating mana ọ bụrụ sọ nke Rising Sun na ndere na m ga-ejizi udo dị maka iwu na mgbe Nigeria na Biafra na-ekpe udo na Aburi enwere ebe Ojukwu nke a na ga-ahapụ Gowon nke a na ga-ahapụ eziokwu na ha natabazi Nigeria Gowon disappoint ya bụ no compromise anyị kwere ya ebe ọbụla a na-ekpe udo a ga-enwe compromise ọ bụrụ na onye ọbụla kwụrụ ebe ọkwụ udo ama ndị ama mkpechi ikpe enwee sị ha oke na m ga-ewezere ihe a tinye n'aka ibe mana ntinyecha ya n'aka ibe there are many other styles m ga-eji bịa enwere m ike efe ọzọ m ga-akwazi red black yellow Steve Ebo Ajebo Nollywood
mgbe anyị nọ na Abuja ahụ ọ sị m ka ekwenụ ọ dịkwa mgbe anyị bazi hotel ọ sị m ka ekwenụ maka ewere dịka white color purity kwa ihe na-akwa mmeri aka otu a na ọ dị mma nye mbeza kịta m ga-eji white purity wee kwa ndị ọhụụ mana ma mbụzi nke yellow red maka nke ahụ uche ndị amị na daga na m bịara ka a nụso ha ọgwụ ewetago white ka m ga-ejizikwa nke m ga-akwa kịta then etinye ya rising sun white and rising sun onye obi ya dị ọcha ga-araizi ọ ga-agbagote raizi ya chake ka ọnwa nụnụ ka m gwakwa gị ihe ga-esi n'ihe apụta karịrị akarị nke a nkwu kịta ga-apụta white purity then rising sun we must rise they must rise good mana ihe ndị ọzọ m ga-ewepụtazi na rising sun bụ ka anyị bido kwube ihe a ga-manufacture tinye rising sun anyị nwere ike manufacture matches eji akpanwu ọkụ tinye rising sun a nwere ike manufacture even moto ndị Igbo na manufacture moto ọ bụ na ị ga-erota Dr. Ezekiel Izuogu onye manufacture Z600 wee buru project bugara Abacha o nwekwara mmanya a na-aṅụ kịta rising sun ndị Igbo ọ na-abụ nsogbu dapụta ọbọrụ na biznes eji eme ka ego nke a bụ biznes eji eme ka ego microphone anyị ji bịa ebe mana enwere ike ide RS rising sun efe anyị bịa enwere ike ide rising sun and in fact ọ bụ na ị ka anụhụ dị ịkwa kịta efe bụ